Aha m wụ Obegeriakụ Cecilia ụwa adịghị ka echere, onye ụmụnwada Ọnịcha Ezinete Mbaise. Biko lewenụ ama egwuregwu. Ndị a ka ege mere nwoke ọma. Ọ dị mma. Biko gị aha gị? Chief Chukwudi Ndeheka Okwusike na Okija. Chief Chukwudi Ndeheka Okwusike na Okija. Ekwusike na Okija. Dị sure ore ma na iso na ndị na-agụ mmụọ na ala Okija. Ya sị na ndị Okija bụ ndị Arusi ahụ na-ekwu bụ ahịa onwe ya nwe mana ejighị egbu mmadụ kama na onye metụ ihe ọjọọ gbuo ya. Unu wawe ya enwe. Biko mgbe ahụ dị ihe ka afọ 10 na Okija ka isi ọkwa ya. Biko mgbe ahụ dị ihe ka afọ 10 kedu ihe iji eme nri ụtụtụ? Ihe ndị eme nri ụtụtụ bụ akpụ, ọ ya bụ ezigbo nri ị ga-enye m. Ị ga-ekwu ya n'ụtụtụ nye ya n'ihi nye ya n'anya ọ na-aka adị m mma na karịa ihe ọzọ. Ụtara akpụ. Ọ na-aka gị mma mgbe ahụ. Ọ dị mma. Biko kedu aha obi ụtọ nne gị na-akpọ gị ma ọ bụrụ na ọ chọọ ka ime ihe ozi dị agha makwana otu igbo ụlọ na nne gị chọọ ka iziletara ya ego n'ụlọ ka e nwere ụmụ nzukọ Ọgọst mitin ndị a achọ ime akpọ gị enwe ihe ọ na-eme akpọ gị gbalite. Mgbe m nọ n'ụlọ ya na-akpọ m Nze Chudi mgbagotazie ọrụ oyibo Abuja ebugharị egwu ebugharị ọnọdụ zawazie Okwusike na Okija. Ọjọọ anyị kpọ m ka obi dị m mma otu m Okwusike na Okija nye ya ihe anaghị enyebu ya na mbụ. Nye ya ihe na-enyego ya. Kedu aha egwuregwu ndị oyi nna gị na-ada akpọ nna gị? Ojekọta ekpo ego. Ojekọta ekpo ego. Ekpo ego. Agajikwa n'onye. Biko mpagi na mmadụ gị onye ka atụwasị? Mpagi ka kwa atụwasị o. Mpagi ka mmadụ atụwasị? Etu aka. Igbo unu ana na ọ sị na nna ya ka nne ya atụwasị ya bụ na ọ na-eme nna ya atụwasị achị nna ya tụrụ atụ apụta otu a na-akpa yiri efe gị hụ ya chee n'ọwụ nna ya ga-ama na ọwa achị nna ya na-akparị gị na-ekele ya na-amaghị ama nwoke ọma o ji nkata ekpe ego ọkwa ya ndị obiko m jụọ nke a ọkwụligo nwaanyị ihe awasị Igbo ọkwụligo nwaanyị biko ka ihe nwere ka nwunye ị ga-eme n'ụwa gị gba ya alụkwaghị m ọ gbaa n'iro nwoke ọzọ ya enu ọya na ozu ori ọya na mana ọ karịa ha n'ụzọ ihe na-abụ a ọ bụzi ụmụ obere ihe a na-atụrụ asị na-emere nke a ọ nakpasiri nwoke na-ama nwoke ụra mma edinu nke ahụ. Nwaanyị ọmala gị ụra mbụ kwuo eziokwu n'ihu Chineke n'ihu mmadụ nwunye gị ọmala gị aka ntị mbụ? Nwunye m amụba aka ntị mbụ mana nwaanyị amaghị aka ntị mbụ? Mba, ụba nwaanyị mere etu ahụ. Onye mere otu ahụ. Biko a garakwana m egwuregwu ọ ga-amasị m eji gị nke pụrụ iche nke pụrụ iche ị ga-anọnwu ihe dị ka izu ụka abụọ na-agbanye ekwentị gị? Mba, meghị eme etu ahụ. Ị ga-agbanye ekwentị gị na ihe dị ka izu ụka abụọ ị ga-agbanye? Ma agbanye ya. Mba. Maka gịnị? Maka n'ihi na ebe na-arụ ka o si eri ebe m si enwetakarị ihe m na-eri bụ ihe si na ekwentị ahụ. Ọtụtụ ndị akpọghị site na ekwentị a si wetara ihe dị etu isi ebe nweta ihe iji. Ọ pụtara m ekwentị adịghị na agụ ga-egbu gị ka ọ na gịnị mere? Ọ pụtara na ekwentị adịghị na agụụ egbu m kama na ekwentị a bụ ihe sokwu enyere ọnọdụ ahịa m aka ka obi n'ikwuo ihe butere ya nụ. Ka ịgwa aha gị ọzọ? Chukwudi Ndeheka Chief Okwusike na Okija. Chukwudi Ndeheka, ị ga-akpọpụtara anyị Ndeheka n'Igbo. N D E H E K E gbanyere mbọ gbagide ruo n'ọkwụkwụ ya si ga wụrụ aka gị nwe onwe n'ala o mere gị ọ dara ya ọ Ndeheka maka ị kwuru ị gbara mbọ mana ka o si na-adị ọ na-eme ịbata n'abalị ma ị pụọla gaa mmemme ma ọ gaa Committee of Friends ma ọ gaa agbamnkwụ ma emumefi nwụcha ile na-aṅụ ngwọ nwere na-agwọ ọgwọ ihe na-eme mmụọ gị bịa kwalite dị ka nwoke gị lọta n'abalị ihe n'oge na ngada wee na-akwụgharị na-akpọ ụrị na-ekwesị ka ọ kpọ ụrị na-agwazi gị na-atụzi gị alụ ozikwa gị ma na-echezi ihe ya na-atụzi gị alụ ya hụ na ihe a na-akụ gị ebe n'ihe ya ebe ihe dị ka etiti abalị ihe dị ka elekere nke 12 n'abalị nwunye gị alakpuola imetụ ya ka ya wee ka ihe ga-akpọ ya mgbe ahụ ihe na-eji akpọ ya mgbe ahụ ka obi dị ya ma ya saghere gị Baịbụl oke ihe na-akpọ ya mgbe anwa mkpọ ya ọdịbe eze
Adịbeze ọ ihe m na-akpụ ya. ịgbọghara ya pasi isi Etu a ka ọ ya ekpughere gị ihe ekpuchiri ekpuchi beni. Igbo unu ahụla n'iberibe ibe ma a nọ ya o emegara